ị ga-egbukwe n'ebe a ihe egbukwe m ka anyị nọdụzie mejere mma gbagoro ọnụ na makwa m sọsọ mụ anụbala dị biko ọmụ bụ izizi nụbala dị n'ụwa nna ma nwa afọ ya adịzikwe mgbede ka m ga-ezọba onwe m daa ka ihe ọkwanụ bịa biko ihere gị emegbugo m na steeti ihere m emegbugo ha ezuru m ori mgbe ọ bụ na izu ori biko nyezi m ego ka m kwụọ ndị ahụ iji ụgwọ na steeti o biko ka nna yọ gị ọgwụgwụ ihe nna egotegasị nyezi m ya biko kọwatara nwaanyị a na ọ gaghị na-arụ ọrụ na saịtị mba chele ọ dịlọ mma biko nye m ego ebe o mere kịta ọdị m ekwuzi okwu ebe ụmụ nwaanyị ibe m na-ekwu okwu ọ dị mma ọ dịlọ mma biko chọrọ m ego mba ngwa ihe ga-eme hapụzie ka omechanzi nwanyị jee kọwara ọkụ biko achọrọ m ihe a nye m ego biko dị ọbụ na mbata ke ịchọ ka mma wee ego nna ke ụdị mmadụ isekọrọ gịnị onye a ji onwe owu ma na otu ka eji mọ bala pụrụ eji ego ọfọ ọtụmụ mọ bala pụrụ eji ego ya dị maka tikita mụ amụ na na obi ko na imone wure ya nwa ka ga kwọ meju ugwu asi ana mụ na ala na pu imone mo bi amụrụ na family ji ego jinu nwayọ ka bi na mgbe ibe gị na-akpata ego ka bi na mgbe ibe gị na ifugu do n'ori mụrụ m n'ụna ọ bara ndị be nna gị dị ihe a ọ bara ndị be nna gị dị ihe a na ụdị ka ihe mụrụ m ihe a ọ kọbara ndị be nna gị na ụdị ihe mụrụ m ana m mba gee m ntị mba efere ihe ikwu ihe erubu unu mgbe m bata na mgbede ka a setụrụ ya ebicha ka anyị jewe ọrụ ka anyị nọdụzie ka anyị bụ ọnọdụ ka anyị mara ihe anyị ga-eri ihe egbukwe n'ebe a ị ga-egbukwe n'ebe a ihe egbukwe m ka anyị nọdụzie mejere mma gbagoro ọnụ